Ndị be anyị ndewo. Aha m bụ Nwaada Amarachi Okonkwo. Abụ m onye Arochukwu nke dị n'Abia steeti. Ka unu si mara, eso m n'otu ụmụada na-azọ maka Igbo Heritage Princess. Ndị be anyị daalụ unu. Ndị be anyị ka m si ghọta ihe culture mere. Culture bụ omenala ndị, ejije ndị na nkwado ndị ma dịgasị. Ndị be anyị daalụ unu maka ajụjụ nke ekwere ma kwedosikwa ike maka ọ bụ ihe dị mma eji akwado ala nna anyị, fụkwa na ala nna anyị dị mma. Ndị be anyị daalụ unu. Nke Igbo na-esi ya onwezikwa anyị ga-ama ka esi ahazi ya. Ndị be anyị daalụ. Maka ajụjụ nke onwe omenala anyị na-adịghị mma na-ekwesịghị inebara ya anya. Omenala dịka omenala ndị nụrụ di, ị na-asa arụ, ị na-awụ arụ, onye ọzọ bụ nwoke kpọọ gị ịnọrọ n'ime eze anyị, ara agba gị, ọ dịghị mma. Enide ịkwụsị ya. Ndị be anyị daalụ unu. Unu si mara atụmatụ a maka ndị Igbo Heritage, ọ bụkwazi ezigbote atụmatụ eji nebara asụsụ Igbo anyị na omenala anyị anya, mana ọ bụkwazi ihe ọṅụ na ihe ụtọ nyekwara ụmụada. Ndị be anyị daalụ unu. Ndị be anyị, ọ ga-amasịkwa m ịma ka ntọala ndị Igbo anyị, ntọala anụ Igbo anyị si wee bido. Ihe ka esi wee bido from nna nna anyị ha ma rute kịta. Ọ ga-amasị m ịma ka esi wee bido, ka ihe si wee gbanwee rute ugbu a. Ndị be anyị daalụ unu. Ndị be anyị, omenala anyị nwekwara ka o si megide anyị bụ ụmụ nwanyị. Abịa n'ihe gbasara kọlchọ a ka o si wee bido, unu n'anya ndị mpa ma ụmụ ikorobịa chi ịgwa anyị bụ ụmụ nwanyị ma ọ bụ achọ ịnụta okwu mmiri anyị, ịnụta ihe ga-ehelpụ, ha ga-asị ọ maka nwaanyị a na-etukwu ala anyụ mamịrị. Ha na-ewe anyị as ndị kpechawu azụ. O nwere ihe ndị omenala anyị a o megidekwara anyị. Nke kasị nke bụ na o metụtakwara ma mụnwa. Ịbịa n'ezinụlọ anyị, ịbịa ikwu okwu gbasara a na-asị gị o nwere ka o si gbasa ụmụ nwanyị ma ọ bụ ụmụ ihe
ihe a na-enweta from ndị nna anyị maọbụ ịmụ ihe okike, ha ga-asị gị ị nọ ebe a eme gịnị? Ihe a bụ for ụmụ ikolobịa maọbụ ụmụ nwoke, na onweghị ihe ịbụ, na onweghị okwu inwe n'ihe a na-ekwu. Abịakwuzie na kọmuniti anyị, na-ekwuzi anya achọ ịwa ọjị, ụmụ nwaanyị adịghị eso awa ọjị, ma Chukwu okike abịa ma kechara kee nwoke na nwaanyị. Kezie ka omenala anyị esi wee gụpụkwa ụmụ nwaanyị? Ọ dịghị mma. Ị na-achọ ka enebara ya anya n'ebe anyị na-arụ ụlọ. Nke abụọ na-eso nke ngwụcha. Ihe na-amasị m n'ala Igbo anya, ịwa ji ọfụ, nakwazi ụmụ onyinye Chineke nyere anyị, ekike, ihe dịka ekike anyị. Ekike ndị Igbo dị iche. Ebe ọ bụ na ịfụ nwata Igbo, ị ga-ama ekike anyị, makwazi mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ịnọrọ ebe onye Chineke nyere onyinye ka o si aba ọhịa ewetegasị akwụkwọ eji azọ mmadụ ndụ. Ịma na Igbo anyị amaka. Ndị ọma na-ege m ntị, ebe anyị ndị Igbo. Ndị ọma na-ege m ntị, ka ahụ nke ngwụcha. Achọ m ka ihe unu ka unu soro m kwado mụ ma kwadozikwazie atụmatụ nke a bụ Igbo Heritage Princess. Ọ bụ ezigbo atụmatụ ọma wepụtara eji akwado asụsụ Igbo anyị na omenala anyị, makwazi ineba anya na ụfọdụ ihe dịgasị iche iche. Ndị be anyị, kwado na anyị maka ala amaala anyị. Ọ dịrị anyị mma, ọ dịrị m mma taa, ọ dịkwaziri gị mma. Ndị be anyị, daalụ unu.